What is smelling? Gịnị na-esi? Gịnị na-esi? What is smelling here? Gịnị na-esi ebe a? Gịnị na-esi ebe a? I use my eyes to see. Eji m anya m ahụ ụzọ. Eji m anya m ahụ ụzọ. I use my ears to hear. Eji m ntị m anụ ihe. Eji m ntị m anụ ihe. I use my mouth to talk or to speak. Eji m ọnụ m ekwu okwu. Eji m ọnụ m ekwu okwu. I use my hand to write. Eji m aka m ede ihe. Eji m aka m ede ihe. I use my leg to walk. Eji m ụkwụ m aga ije. Eji m ụkwụ m aga ije. I use my head to carry loads. Eji m isi m ebu ibu. Eji m isi m ebu ibu. Ngwa, ka ọ dị.